Yes, sir. Chief Sir Paul Okoro, Awomonye Olu Senatorial Zone, Sajo Ejo Oyo in Anambra State. I'm Francis Agnew. I'm only within local government area of Enugu State. I'm Chief Kekem Jikai, President in Canada. Afambo Enugu State. Afambo Oliaku Chinwoyachana. I'm Onitsha in Anambra State. I'm Tourism Community in Toronto. I'm Canada. Ahambo Chief Honorable Steve Akwarado. I'm Guamumbaya, Genonabia State. I'm Joseph Eze from Onyebonyi State. Afambo Tio Nwok. I'm Imo State. Ndị Igbo yi nwere atụmatụ atụpụta sị na ọ dị n'ọnwa dị na 17 na ba na-eme nnukwu mmemme. August 17, 2013, Igbo Cultural Night. Ihe a ihe njikọrọ ndị Igbo na Toronto. Ana m ayọ ụmụ nwaanyị ndị Igbo niile nọ na Canada ka fa pụta n'Igbo fa na ezinụlọ fa ka fa bịa kwụnyelụ ndị Igbo Union. I'm a youth, Konyona Ghana, Gonyaka, the Discultural Night, to ensure that no Gavega Kaniru. Unu pụta n'Igbo, nọrọ n'ezinụlọ unu, ndị enyi unu, unu bịa hụ omenala ndị Igbo. Na-asị gidigidi wugwu eze nke ọzọ wụkwa na asị na anyụkọta mmamịrị ọnụ ọgbọ Ya ofe, ya uri, ya ude. Mbọsị ahụ, ndị Ebonyi steeti sị na ha ga-agba mgba. Ọ bụ ike dị gị ịgba mgba, bịawa. Ebe were aka n'otu a, ebe bịa, ya chara bịa. na ndị Igbo dum sinu jisi ike fụra anyị mee this Igbo Cultural Night. Ọ ihe mara mma imere ndị Igbo ka ndị Igbo fụra bịa gosi ndị mmadụ ihe gbasara omenala ndị Igbo dum. Jisie ike fụra Yes, sir. Ije, Osco. Paparipa, Osco. Ebueji, Osco.
kuma. Onu kulunjage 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 kuma. Osinya mazi meseno kamanu. Omanke mazi nkemanu. Emeseni gamankinanu. Okwu obodo zulezu wekwonu. Ọkọra kwelekwo. Okwu onye ga-apụta n'uwelianụ. Ọ bụ eziokwu nụ. Ọ bụ asị. Oge anyị bidoro na gbonu, anaghị ọmada ya ọnụ. Anyị arụbazienụ lụzienụ. Onwezie ndị na-atụnyenụ n'ụsọnụ. O ji mmadụ ibi eme aghanụ. Na ngị na-etukwu ga-azọnụ. Ọkọjọ mmadụ ibe ya n'ụwa nụ. Ndị bụ njọ. Ọ sị na nke a manarị nke ọha nụ. Nyazala eze onye agwana m. O wee chekọla azụ nọ nụ. Ife onye lute tọkọrọ ya n'akwa nụ. Ọ wee onye ga-agwazi ya nụ. Onu kulunjage kuma. Onu kulunjage kuma. Enu akanyi bi. Onu kulunjage kuma. Osinye dezi mesia no gadi.